Igbo ndị nwe m na ndị nwe ekenekwa m unu na anya na-echetakwa n'ọzọ na njem anyị jere anya na mgbaghalị dịle nwoke. Eji m ohere wee na-ekene onye ọbụla na ndị na-enenekwa this channel na some of the videos I na-repost kwa na this channel. So during the course of the weekend, asị na gentle gịnịkwa ji wee mee njikọ wee gba nnụnụ na-ejikwa wee fee. The only thing m ekwudewe n'okwu ahụ bụ na Chukwu na abụọ na ihe gentle na-eme dị gị mma ya dịịrị ya mma, mana Chukwu na abụọ na ihe gentle na-eme adịrọ gị mma, chụgbakwa ya ịhapụkwana ya. That's the only thing m ekwudewe na ya. So kita anụnwa na enwere with the course of the week na Jpac na ndị otie bịa mewe some of these posts through na afọ na screen ebe. So mana we decided to do a little bit of throwback ka echetele ya mgbe o kwuru some of the things o kwu maka Zion Ministry and ko skwa wee mee advert na Zion Ministry Hospital. Ọ kwuru ka mmadụ si instigate ọgụ between Igbo na Igbo. Yotago keta ọ sị na prophet unu ka nọ ihe latu esoju esobe okwu Mathias ba ebe bịa lụ ụlọ ọgwụ ma nke ọzọ ma nke ọ na-abụrụ ya. Yotago these things ka sị na ọsọsọ Ebuka Obi bụ the only prophet enwe na Igbo anyị ka ọsọsọ bụ the only man of God lugo hospital na Nigeria. Yotago it's just so sad na ndị mmadụ in this country anyị nọ n'ime ana they are shifting the blame. You are taking a responsibility, the government. They shift to individuals and to some religious organizations. They no longer that are not independent of that are independent of their own, not attached to government. You will all the government. They shift to still blaming them for the bad society. Rather than shifting the blame to the government and blaming the government for it. Yotago. So those things be na emewe ndị bai. So we chekwana ka agwari ndị ọnụ dị opposed kwa si na ebe Anambra so si na ebe so si ilu ndị Anambra ụnọ ndị ala na nke ọzọ ka mana ebute school ụnọ ọgwụ na university ebuji ya Imo State. Ifugo ka mmadụ si achọ clash isi between Imo State and Anambra State. Ọ dịrọ mmụọ na mmadụ instigate ilakọ isi na isi just to profit what you want, just to make sure that you make money off people. Nabi here adiroma. So you know so then that can money also because one day they will tend to feed on your vulnerability. They don't care how you feel, all they want is just to make money off it. So in the video is to go see Jpac some more reminder. Go that you may forget, but the internet does not forget. And then of this video. Alright, Eba Seraphic Hospital and Maternity Limited, caring for humanity. Chai, Kende weni okwa Zion. Zion. Na Lagos garore. Wena abu na acha ziri ibu ife agbara ni Igbo. Ndị na-akpa nsị ndị na-ekwo ekworo jụ, ndị amusu jụ, ndị enyi ure jụ, ndị ajara gbada jụ. Kedu ibe ha ji wee jụ na ha chọrọ ịga n'ihu na-egbu people poison because ife ejenyere poison bụ nye poison 100 naira. You 3 million I will say na development must come na Igbo, whether they like it or not. Let us go inside and see things for ourselves because na nke mbrunante bụ asị bana nke furu ya bụ eziokwu. Emere ka ya mata that na ụlọ ọgwụ akịta bụ ndị na-ebe abụ n'efu efere ambulance efere iche na ya dị kwụ ụgwọ. No, ife a bụ data otu ụzọ nri ahụ na-enye. If you know pastor na-eri ma ọ bụ na reverend na-eri nekwe ndị na-erikwa ya bụ ndị na n'ụlọ ọgwụ kwa nekwe some proof mana ha sị na ga-emezi extension n'ime ma surgery a ga-ebute everything n'ala Igbo one na ahịa support nke unu na-abụdị amụsụ na-eme ya ebe a na claim. Okay, Seraphic Foundation. Yes, the method is if you can afford to pay, come and pay, but if you cannot afford, go to Seraphic Foundation. It is free. Okay. As a lot of them is coming here, right? Okay, young lady, you said you are the receptionist in Seraphic Hospital, right? Okay, can you please tell us the mode of payment, how you receive your patients, how you treat them? Can you tell us how the foundation or how this hospital, how they run this foundation? Can you explain to us? Okay. First of all, here, I'm not the only receptionist here.
We are three that do run this hospital. We have the blue card, and this card is for personal patients, while this one is for people that are pregnant. We target A and C patients. Anybody that is coming here that don't have money, you have to go through the Seraphic Foundation. And meanwhile, also, our daddy in the Lord, which is Evangelist Ebuka Obi, normally come here to relieve people of their bills. So many times, we even have book that they normally use to record. In fact, they have people that are not even under the foundation. Normally relieve them from their payments. Some people that come here to do operations, several kind of operations, their food bills, we normally clear them up. Can you tell us the process one can undergo to be under the Seraphic Foundation is opposite Zion here. There is no procedure, there is no protocol. All you need to do, enter there, tell them that you don't have and you are sick. The secretary there will write for you. You will bring the book. Once you bring their form here, they are admitting you and they will treat you. And even our spiritual director made it compulsory to them. I've overheard him say it over and over again that if anybody who did not pay comes here and you refuse to treat him or take care of him the way you are taking care of the person who paid you, that cost will follow that person. So if anybody, whether the people doesn't come through Seraphic Foundation or not, everybody must be treated equal in this hospital, as it has been happening that way. And the majority of people who are coming here are people who are coming through Seraphic Foundation. All right, Biaziene, Kwenu Yananyo no full standardized hospital. All one guy be na eba emega admit in sense anesi. Mo ije by come here wole come here crew mendo. The crew mo era kwe. In the lab. Wow. Laboratory. Wow. What were able to see that before all that I did body and wanna pay. If they're very clean. If I got to Igbo, this is labor room. All right. No. With the camera. Oh, I did to say that's not an answer. Yeah, with the camera. Just tell me one reason why I get jam on one. No, I'm not Juna watching. One reason why I get more was not one or asking with a problem now. In a AC cool. I don't want to put on Europe, or Nigeria. You go the Europe, very clean. No, bring the camera now. No, I go down. I'm on a village. Then I'm one another. I want to say the Lila. I'm one. Very clean. I got thousands of people who are free. Yes, no man will do bad. But I have a work again at home every month. How about the oxygen? You get every day to December. Oh my goodness, child. Better camera. In case name or premature baby, the tear incubator. Clean. Any other foreign. Nigeria government I am proudly saying it. Nigeria government the facilities over here. Don't capture. We have doctors and nurses that are working for God. Room. No, our room here award. Look at this one, baby. Wow. What? The baby has joined this. That's okay, physiotherapy. Okay. Wow. Sorry. Never AC, television. In case you want to watch a Big Brother Nigeria or Champions League, look at the television. Look at the babies. Look at the bed. Look at this is ward very private. I don't know. Now the full money I could do no kuribe. Here just a quarter. This is just a quarter.
because every many department I got on Southeast, I got on orthopedic department, I got on surgery department, I got on maternity department, I got on every part of the body. My dentist, my oculist, every part of the body, I don't know their department. This is just one building because an address, the go on. So I went and I will do at everything North and Southeast. Why not clap for Jesus? No. No. Because that's on your mother. I did a bend. Ese nwaanyị jikwara Imo Steeti bụkwa ndị na-abụkwa ya mgba ma ụmụ amụsụ nọkwa na-abụkwa ya mgba mana ọgwa ebe a dị sebe Imo Steeti na-achọkwa ime gịnị iweretakwa ihe ọma mụnwaazị ada afụnị nwaanyị mụrụ nwa ghara leghara ya anya no matter what ghọta. Thank you, sir. Thank you. God bless you. Thank you. All right. Anya ị ga-afụkwa na ya nọkwa na another section. If how clean and neat with AC, chai, Tiri Champions League, you now watch. My big brother, my chocolate Tiri Zion, you now watch. They're very clean. Cleanliness is the next to godliness. Because a neighbor had a good ocha. Very clean. All thanks to Zion Ministry. Worldwide. Ke voice onye dey fa here no ko onye nwe that voice ifuru ihu onye a na ifuru ihu ekele onye nwe ihu a ka onye nwe ihu a ike gwụrụ amụkwanụ nwoke nya wuru nwoke amụkwanụ nwoke nya wuru nwoke ị na-agba Evangelist Ebuka Obi mgba mechaa shigata back nọrọ ebe a confirm onye iso na ndị na-agbabu ya mgba mbụ before you measure away for the fact you na Evangelist Ebuka Obi enwe bank account anywhere na bank account onwelu is humanity. If truly he's practicing humanity, you believe in kedu ife dị fa efulu mbụ before you wee chigata wee sị na yi na esibu agụgọ mbụ pụtazie kịta na idigo kre gono dụkwa ife ahụ ifukwala again for the last time iji wee gbanwegharị ịghọtago agwa ngo na ọ bụrụ na iwu nwoke ọnụ ezu ike ọnụ iwu nwoke enweghị principle ọnụ iwu nwoke enweghị policy ọnụ iwu nwoke adịghị live by any standard. It will always be your word against your word because na oge ọna ọgụ na ife ikwuru n'ọnụ ya ada agbarị oge ọ na ife ya ada achọwụ ha na ife na ikwuru na ikwute okwe ọ na nke na ikwute ho na ị na-ekwuzie kịta. It will always be you fighting yourself. Ofu ọnụ ahụ eji wee sịgo akụ Zion nwere excess power. Your contact will oversize. Ofu ọnụ aka eji wee sịgo na akụ Zion nwere ife ọwụ. Ofu ọnụ eji sịgo na akụ Zion nwee bilionia ka eji ụkọ wee sịgo na akụ Zion nwee ọdịo bilionia. Ofu ọnụ ahụ bidoro ụtụtụ mbụ gwa ahụ na Evangelist Ebuka Obi iwu nke a na ọ na-eme arịji mechalụ chenjie bịa n'ọlụ kwuo confirm na Evangelist Ebuka Obi na nyanwa na-esigbu agụgọ mbụ mana na okwerugo kịta na bank account o nwere n'ụwa ahụ humanity nya mechakwa alụgagharịkpa ịghọtago nya mecha agagharịkwa kwuwekwa anụ datin again ịghọtago. So malụ na ya agwatanwu m onye nwe this voice ọwụ na ifuru ihue gba m onye dị ife a mma edewe unu ndo ngo ya ada ekwu ngo na-asa ife ikwuru n'ọnụ ya ada ahụ ntụ ọhọ nke mmadụ gwara gị agwa mana ife ikwuru n'ọnụ ka ọ ya wee na-akpụ ụla teta ọhọ ntụ a ga-echi niile ikwugharịkwa nwanne echi ikwugharịkwa na ịghọtago antara ụbọchị ihe decide oke na amamife nchọrọ emepekwana podcast taa na-akọkwatu ntụ esi wee kwuwe nke ekwuchalụ maka Fada Mbaka mechaa kwugharị ya sịọ mmadụ dịrị ha emepekwana podcast taa na-akọkwatu everyday na-akọtu echi niile ikwugharịkwa again nwanne echi ikwugharịkwa again ịghọtara. Share this video. I just think can bring this one to your notice because I just fear more echi niile nke weberebe ya egbu echi niile bịa n'ụmụeri ebịa ka ifu ebe eburu ya afụ ndekwa atụrụ echi niile ịghọtago. Zion registering their footprint. This is what we call humanity. All humanity enu ọnụ. This is what we call humanity. All humanity enu ọnụ. Ọ bụ humanity eji achụ ego. All humanity tools eji alụ ọlụ ọjọbọ eji alụ ọlụ akwụkwọ. Ụmụazị be anyị na-atụ mgbada ndị ọcha ịnọrọ hia wolu niile eme charity foundation niile eme omenala bụzi eziokwu were ya na-atụ ndị be anyị mgbada ịghọtago. Share this video.